Ndewo na ụmụnne daalụnụ. O nwee ihe nsi ka m wetelu unu mmadụ bịa wee kọsalụ m o wee bụrụ ihe adịrọ mma chaa chaa. Ọ bụrụ na ị bụ nwanne mmadụ nya nwoke bụ nwanne gị o wee nụọ nwaanyị ya na nwunye ebili ọnọkata ọ bịa wetele gị nkọsa o wetele gị nkọsa si na nwunye ejikwesị akọsịrị ya o mekwa nke o mere nke a ọ na-akwa eme ọfụma ọ nara eme ọfụma o buru nnọọ ihe niile ọlụsị nwunye niile tebụl olu unu gbaa anya n'anwụ nnọọ si unu ka unu kilikwa ihe nna afụkwa n'ụlọ ihe nna afụ n'ụlọ akaligo m. Ịma ihe ị ga-eme ma ọ bụrụ na ị bụ ezigbote nwanne ị ga-akwụ n'etiti chim ịkwụ n'etiti ije jụtakwa n'ọnụ onye ihe ị ga-eme bụ ikpebe udo bịa ọ ya aka mma. Mana ọ bụrụ na ikpere udo wee jee were iwe wee baa nwunye nwanne gị ọgụ ịbụ nwoke ịbụ nwaanyị ọ bụ gị ka m na-agwa ọkwa ka ọ dị mma ka ị ghara imegbu nwanne gị nwoke ije baa nwunye nwanne gị nwoke ọgụ ọ bụ nwanne gị nwoke ka ị bara ọgụ andị ịchọrọ ya ọnwụ andị ịchọ ka ọ nwụọ n'oge eluru ka m gwa gị nke bụ eziokwu nwunye nwanne gị ahụ ga-adịzi hardened ọ ga-adị hardened ka hardened criminal and ọ ga-aba nwanne gị ọgụ ma ọ baa gị ọgụ baa ndị niile ọgụ rapụchara ọbụgodị n'ọbịago nnọọ wee mụọ nwoke mụọ nwaanyị efụzi anya ka o si emeruo ha ka angry lion. Ọ bụrụ ya na ịbịa na-ama ya ikpe nya ozugbo ekpesịtara gị ghọnyili webe iwe ijegokwa ịgbabago ọgụ iwobe gị ekwolo imebe gị ilo nlochite nwanne m ịfụrụ nwanne gị n'anya ịmana ike isi ga-egosi na ịfụ nwanne gị n'anya bụ ịbịa ikpe udo ị nwere ike isi ihe na-ese ekwuchechiche ịmali nwanne gị ikpe ịma nwanne gị ikpe ịfụ na nwunye nwanne gị ahụ ga-emebe ọfụma omelu ụda ahụ na aṅụrị ọma na ịkwụ ya n'azụ na unu na-eke ikpe eziokwu maka ịma nwaanyị bịara abịa ọ na-efe ilu na ọ bụ ọbịa na unu bịa imegide nke ndị nwanne mana ịmala ihe imenie ịnwakwana anwamenye ime enye ịkpọ nwanne gị nwoke asị ịchọli ọnwụ ịchọli ya high BP ịchọ ka nwunye na-emegide ya ịchọ ka fa na-ese okwu mgbe niile jos mụgodịla ụma ma eke dọnyelu nwunye nwanne gị ike mụrụ ụma ma eme ọbụ ikwuru n'etiti na-agba maọbụ ike ikpedo mma maọbụ ime na ịlaiki nwunye nwanne gị ahụ ịmago jos megodi ka ịma nwanne gị ikpe bịazie ka ọrụ m akụkọ ka nwunye nwanne gị ahụ si ga na-eme ọ ga na-emezi ọfụma ọ ga na-asala ọ ga na andị nwanne gị ahụ ọ ga na-emetezi ọfụma ihe afụkwa na ndụ ga-adị ya n'ime ọ gara aya high BP ọ yara aya ọbara mgbanye elu ọ yara aya nya ụmụ ihe ma ọ bụ anọkata agbasa ị ga-afụ na ọ ga na-eme ọfụma ọ ya asị ha amadị m na o nwere ndị na-eke ikpe eziokwu famili bụ ezigbote famili mana o nwere ndị a na-abụ ịbịara akpesịrị elufe ozugbo fa mmanye elu ozugbo kee ọgwụ were mgbado gbaa n'ukwu were ọgwụ jebebe nwunye nwanne fa nwoke nwanne m ya ị na-akwa na-emeti ya a sị na ịmara agwa gị ya taa ị maara ya ị ga-akwụsị ya ya bụ igbo ekwuru n'etiti na-abụ maka ụfọdụ kwa nwunye nwanne gị bịadị ha dị ma gị nwawo ma nwanne gị nwoke ahụ unu nọ na nsogbu andị ọ bụrụ anụ ọmụtago ụmụaka ihe lụrụ ịnọ nwoke dị ya nwaanyị bịa ọ ga na-efekwe kpaka ọ ga-akwa ekwe mgbanye n'afa ọ ga na-efe kpaka nya ọ ga-ebu gị agha ọ ga-ebu ma nwanne gị nwoke ahụ andị ọ ga-adụshọ na o chirideli echigbuo onye nya chigbuo onye ịmara ọbara aja n'oge eluro so ịmara ihe ịkwụsị ya iruo ikpe udo andị ọzọkwa dịka ibi ebu o nwere ike fanọkata fe ekpedo fe ebubezie gị agha ibulu onye ilofa ịghọtago ihe azi eji anya na-abata ebe ahụ ị na-abatazi ị na-erezi ka onye ọbịa ọ ka mma na udo bịa maka udo bịa ọ na-adị mma n'arụ na-aghọtago ụmụnne ndewonu unu nye anyị akara efunanya ma kesakwa anyị ka ọ dị na mgbe ọzọ.